ọsọ ọsọ na-eme ọwụ n'ogo taya tụbagide ego ọmọ na many problem a na-ekwu ọsọ ọsọ na-eme ụlọ tụbagide ego tụbagide ego wezụga n'ọdịnaka ụlọ ọdịnaka ka agbaliwe ego ọdịnaka ịchọrọ ịma maka mmadụ ka anyị mara ụzọ n'ọka n'aka sometimes a na-ekwu ọsọ ọsọ na-eme ọwụ n'ogo taya tụbagide ego ọmọ na many problem a na-akọ ọsọ ọsọ na-eme deribi ọka tụbagide ego wezụga ọdịnaka ọka tụbagide ego wezụga ọdịnaka ụlọ ọdịnaka ka anyị gbalụwe ego ọdịnaka ịchọrọ ịma maka mmanụ ka anyị malụ ụlọ ọdịnaka ọdụ ụgbọ ndị ebere aka